Hey! Ihe na-ewuzi n'obodo na epụta na-achọ ebe mmadụ nwụrụ ebe a na-amụta nwaanyị, ebe a na-eme traditional marriage ka o wee lijigodo nri. Oluzi ebe mmadụ nwụrụ na-ebe she's like a mother to us, she's like a mother to us, she's like a father to us. Ọmakwa onye ọkwa agụụ na-eme ya ka o digotachigodo ọsa ọ na-eje ozi na-ebe fkosi ebe akwa iche na nwanne nne ya ma nwanne nne ya nwụrụ. Ọmakwa onye nwụrụ na ọkwa agụụ ka ọ na-ebelu. She's like a mother to us ka o digodo nri tachi ya ọsa ka ọ malụ nke a na-aya ya. Ọpụta ọjọọ gị ma ọ nwee ebe ọgba nwe ebe mmadụ nwụrụ ebe ọgba ndị ga-ekwu nwekwu ọsị gị nwe ebe ọgba ebe mmadụ nwụrụ. Agụụ na-eme ndị mmadụ alụ na Naịjirịa kịta. Efu dị mkpa ọ na-ama eli agụụ erika. Agụụ dị too much na ọ bụla ya afọ n'ọchịchị Tinubu akabeghị aga ụdị etu a. Ịma o nwere ndị be anyị kwu na agụụ mere ala ji lesipata ya motu o jide ala ma jiri ọsọ ya akwala na ndụ. Yes, agụụ mere ala ji olesipata ya motu o jide ala ma jiri ọsọ ya akwala na ndụ. Ya agụụ mere rich man wee bifegharịa aka lee one of his property ka ya ga-emezi